always iri ego na mmemme o ji ama ha mma maka inwe obi ọwụghị mkpafu onye ọbụla because ọtụtụ ndị mmadụ nwere ego enweghị obi eji eri ego o ji ama ha mma o ji enyekwe aṅụrị ma gị na-eri ego gị ma gị bịa mmemme o ji adị mma ile mmemme ga nwe otu mmadụ ji bụrụ obi ọchị ya na-eri ego na mmemme ọ part of ime enjoy awụchaghị ịzụ anụ ịzụ iri ọkụkọ iri ofe mara mma ọwachi ọwụchaghị otu ụzọ na-eji eme ego enjoy ọ kacha mkpa ma gị bịa mmemme ga na-eme ego gị enjoy ọwụ part of enjoy and all the enjoy ka kacha ọwụ dị ka ịnụ eri anụ eri ọkụkọ eri ke aṅụ mmanya eme gị bịa dum mmemme ga na-eri ego gị ọgaranya nwere ego n'obi ọcha erio ike n'obi ọcha ọja ma mma n'otu o jidere ebe adonye nye obi ezo ọ wee ego ka gị bara dị agịgị ka iji eme ọwụ mmadụ gị kara gị iji ego ga-eme mana ọtụtụ ndị mmadụ ọtụtụ ụmụ